Oba. Mommy, you're highly welcome. Dr. Chief Ben Okoli, Ugumba Ndigbo. Ugumba Ndigbo Ikelege. You are highly welcome. Ugumba. Remember, because a welcome address presented by High Chief JB Kebondo. JP, Omem Machi Watakwak, Deputy National President in Zenoso, Southern Africa. Deputy National President Igbo Union South Africa. At the day of Igbo Day celebration and the Iwaji in Zenoso, date 19th August 2023. All protocols. His Excellency, the Consul General of Nigeria, Andrew N.E.D., members of the Diplomatic Corps, the Chairman of the occasion, Prince Kisili Kwadilinye, the President of Igbo Union South Africa, Nze Izuchibo Idi Akokalia Nobosi, Isinze Benson Wogugu, Idi Akubuonoba, Chairman of Ndigbo, Chief Badwin Obas, Ndinze Nozo, and title holders, Ndigwe, representative of the state unions, representative of the ethnic groups, ladies and gentlemen, I stand here before you today with heart full of joy and pride as we gather together to celebrate our rich heritage, our beautiful culture, and the essence of who we are as the Igbo people. Today we come together not only as sons and daughters of Igbo land, but as ambassadors of our culture in South Africa. A land far from home, but one that has warmly embraced our traditions. The Igbo Day celebration and the Iwaji is not just a day. It is a testament to our indomitable spirit, our unity, our shared values. Today, we are reminded of our ancestors, of their resilience and strength, of the stories they told, and the legacy they left behind. We are the descendants of the great men and women who believe in the power of community, the importance of family, and the beauty of our traditions. Our Iwaji Festival, the New Yam Festival, is more than just an agricultural celebration. It symbolizes the bounty of the earth, the blessings of the gods, the unity of our people. It reminds us that no matter where we find ourselves, our roots run deep, nourished by the stories, teachings, traditions of our forefathers. Before I continue, I would like to inform you about these great people called the Igbo Nation. A people, over 60 million people, who live mainly in the eastern part of Nigeria and are engaged mainly in activities such as agriculture, fishing, and trade. A nation blessed with waterways, including the River Niger, the Omambala River, Imo River, and many natural tourist attractions like the famous Uguta Lake, Agolo Lake, Nike Lake, and Obunike Cave, just to mention but few. The presence of Igbo in South Africa at this Igbo Day celebration serves as a beacon, a reminder that our culture, our identity, and our tradition are alive and thriving. Together, we are the custodians of our heritage, and it is our duty to pass it on, to teach our children, and to ensure that Igbo spirit continues to shine brightly wherever we go. To our brothers and sisters from other cultures and nations who have joined us today, we say Dalono. Thank you for being here. By celebrating with us, you are not only sharing and witnessing our culture, you are being part of it. We hope that as you partake in our festivities, you feel free, you feel the warmth, love, and the unity that define the Igbo people. To our host, South Africa, we say thank you. We are proud to be in Africa today. We are proud to be within Africa today. Spiritually, in terms of who we are,
how we live, and how we think. We will never be outside of Africa because we are a product of the African blood, our common mother continent. Distinguished ladies and gentlemen, as we celebrate today, it is important that we remember why our ancestors celebrated the New Yam Festival and what its significance was. They celebrated it for entertainment, to give thanks to God, to reflect and take back stock, and to use the occasion to make new development and other plans. The goal of development needs to be emphasized today because that is what our young people are longing for. They want development that brings job, a high income, and improvement in living standard. Development, especially equitable development. It is also important for promoting peace and unity because most conflicts are simply struggles over limited resources. Incidentally, there can be no development without peace and unity. So development, peace and unity are important partners. As of today's event, I do not want to miss the opportunity to pay tribute, especially to Nzenozo, Igbo Union, and the Ndigbo. For their acumen, love, and zeal for the success of this event. Since its inception, the Igbo Union has been dedicated to the worthy goal of improving the prospect and living condition of its members in particular, and Igbos living in South Africa, and spreading the good gospel of Ndigbo in South Africa. A burdensome and noble idea that must be promoted and supported by all sons and daughters of Ndigbo living in South Africa. I therefore call on all of us to join hands with Igbo Union in spreading our culture and standard. I would like to take this opportunity to say once again that Igbo Union was not formed to undermine any organization. Rather, we applaud their effort in spreading the gospel of Igbo culture, and that we, Igbos, always speak with one voice when it comes to the issues that affect us as people here in South Africa and in Nigeria. I therefore appeal once again for your cooperation and encouragement in the task ahead to present Igbo culture to this great nation of South Africa. We are grateful to His Excellency Andrew Enu Idi, the Consul General, who granted us an audience and gave us unprecedented support in packaging and presenting this Igbo National Day. His Excellency, you are one of the great men Nigeria has produced, and we are proud of you. We are grateful for the great financial role played by Nzenozo and Ndigbo in planning this year's Igbo Day. And we thank all the dignitaries who participated in today's Igbo Day celebration. We are much grateful to you and your support. In conclusion, Igbo Union will do its best to promote and present the tradition and cultures of our great Igbo ancestors. And we use them to establish ourselves a distinct race in the world. As we break the kola nut, dance to the beat of Ogene, the masquerade, and enjoy the taste of the New Yam, let us remember our shared journey, our collective dreams, and the boundless love that ties us together. On this day and always, may the spirit of our ancestors guide us. May our tradition remain unbroken, and may our unity be our strength. Thank you very much, and may God bless you all. Happy Igbo Day celebration to all and sundry. Igbo kwenu, kwenu, kwezuonu, udodiriuno, dalonu. Please, can we give a round of applause for High Chief Chimwata Kwako?
Abia. I my fair Jineme na Ndigbo. Ife ji na alụlụ ndị Igbo. Na ji ka ndị Igbo ji achụ ụgani. Ji na-azọ ndị Igbo ndụ. Even during the war, yam was almost the only source of fruits or food for the Igbos. So we respect yam so much in Igbo land, Your Excellency.
So we do this ritual as a tradition that has been there in a very long time. So thank you very much. Because I want to ebe PG no. Ndeze lozo. PG akikale. Igwe ana asolora. Bia ka wapu ji abia o. Bia tinye aka. Igwe Northwest. Bia tinye aka. His Excellency, please, if you can come up, and Chairman, Kedu isi nze deben. Iwe ka puloto. Ka puloto, ka man ba puloto biko no. Ka na puloto. Ka puloto we word. Ochiaga omile. Akwe kale the very busy. Mana ka imo menana. No pasado oze ka papi oso. Na wapu ji na sno atla manu eke. Aya li Igbo manu oye. Aya li Igbo manu afọ. Aya li Igbo manu nkwo. Ana sno aya wapu ji a. No ye le bukwo na n'ọkụ. Ara atla na mma. Onye ka oye egwulu. Onye egwu sa ya ofu, oye egwutasi ebo na etori. Ana sno aya enwe ogologo ndụ nwa ari ike na afa Jesus Christ bụ onye nwa anyị. Since Awagoji, Irabuna Maluma, and Abiyamama. Ndigbo ji wayo ugbu a ka onye ogburu agụ ji afọ ama onye ọbụla bịara mmemme a ga-abịa wapụrụ ndị nzere ọzọ ndị Igbo ji unu ma ala agba aka ahụ nwata eze letufuzo oge biko Igbo makanụ nze n'ọzọ kwenu Nze n'ọzọ kwenu Igbo Union kwenu ndị be anyị ekene m unu nke onye chi nyazelu asị n'okwu anyị ji bịa ya akpọkwa anyị na etu anyị si bịa na anyị anakwa n'udo n'omenani anyị ka anyị na-eme tata eji m asị nka m kwado ọnọdụ a ka m welu 30,000 wee na-awa ji a wee si na nna support ife na-eme ebe a na ọ dị anyị mma so chairman onye isi nze ochie m daalụrị nne na anyị kwe n'azụ gaba n'iru kalịa asị na m ji 30,000 wee na support ndị Igbo Union. Thank you so much. Thank you so much. Ịma na onye kwesịrị isi mmadụ ndo ọ bụrụ na ọ sịrị ya ọ nwee ka ọ dị ịma na mbọsị izi ịbịa na nze na ọzọ mụ gwafara nwanne m ntaghị afịa ịghọtago nna daalụrị nne daalụ ebe o si wepụta mmaji kwuru mmaji ya na-eje eje na-abata abata daalụ nna daalụ ndị be ha awapụbe the bishop is on envelope big akakowa akako national lord akako president millennium ndi millennium ewagoji
Ewago. Eze Omogo na waji ndị big man. Okay, shall we? I'm a Canadian Igbo niile here today. We na-asị na ihe mụnwa na-afọ ebe a bụ ihe dị iche. Amara m na emebe Igbo Day na ọ na-eruche like this. Mana wite afọ oju juru m na mụnwa eji 10,000 rands wee warụ m ji. Thank you. 10,000 rands. On my humble self, ejim 5,000 awajia. Dalo nerinne. Achọ nka ndị nze ya lifu ya nọ ife ihe ne. Dalo nerinne. Ijele o melugo kwulo ebube chukwuzo odogwu. It's not a Americano. About schools of 5,000. 5,000. Akogine Bioku. Akune Bioku 2,000 rands cash. Iwonyense. Ichori were gondinze tilaba. Kedonya loji gondinza. Zerozo Bakano. Igbo ekele m unu. Ndị nze na ọzọ ekele m unu. Ndị ichie ekele m unu. Obi ndị Igbo ekelekwa m unu. Ọmụ ube ji atọ ọka. Asị m na ihe a na-eme ebe a taa o juru m anya. Ihe ọbụla a na-eme ka a na-akpọkọlọta ndị Igbo. Adị m support. Na-ekelekwa ndị obi ndị Igbo ziri m n'okechọna ka m bịa nọnyere ha. Na-agwagwa Igwe Limpopo. Igwe mụ na gị ka nwekwara ha ka ya ekwu. Biko na-atụfughị oge, aga m eji 5,000 wara unu ji. Thank you. Ubeji atọ ọka 5,000. Awo ndị nke anyị dị fa. Ndị Igbo ekele unu. Eji m n'aha ndị obi ndị Igbo na-ewe 5,000 na-eji awa ọjị. Na-eji awa ọjị a. 5,000. N'aha ndị obi ndị Igbo. Obi ndị Igbo. All right, yeah. Okay. Iri mi ife. Atọ dị ka iri mi ife. Buteji. Ka gebe ndị chọọchị nọ. Anyị na-abịa nọ. Ịhụ ya awụ bikleji ozuola. Chukwu nna, Chukwu mmụọ nsọ. Ọkwa atọ ahụ n'obi ikpe ekpere Chineke butekwala atọ ahụ. Archbishop Chidebere Alelechi Ogbu nna m ochie. Igbo kwen! Igbo kweswen! Biko anyị na-ekene ndị isi oche ndị igwe ndị nze na ọzọ Igbo Union niile anyị na-ekene ndị obi ndị Igbo niile ndị ichie anyị na-ekenekwa ndị ụmụ okpotokpo ada Igbo ụmụ ada Igbo niile na Igbo bụ Igbo bịara ebe a wee na-asị ka ngọzi Chineke dịkwasara unu n'aha ndị Igbo pastors. Ekenekwa m ndị Abia steeti ndị nwe m wee na-eguzo n'aha ndị Igbo pastors na ndị Christian Association wee sị n'aha mụ onwe m bụ Reverend Frank Onyekwelu anyị na-eji 5,000 awara ndị Igbo ji. Biko Reverend Frank Onyekwelu
all one for Abia State 5,000 rands ka ha ji lawara ndị Igbo ji owe ewa ji ga-ewa duk ya wụrụ awa wotu agha cha Igbo rienụ, Igbo zụọnụ, Igbo makanụ, Igbo amaka. Ndị ụwa ọzọ mma abịa n'ala Igbo maka Igbo amaka mbanụ. Ihe merụnụ bụ na omenala Igbo ka a na-eme, anyị ncha bụ ndị Igbo. Ndị nzukọ ndị Igbo ga-eji ofu egwu wee wara unu ji, biko ofu egwu ka anyị eji wara unu ji, and ịma na ya akpụ ya wee bịa ịma ka esi eme ya ndị anyị mara adị eme eburu anyị, biko na-enye bụ ofu egwu ife ọ na-agba anyị ehika, anyị anaghị agba afa ka ọ dị nụ. Daalụ. biko ndị ndị nzukọ ndị Igbo isi nze ha ji ọgbụ ewu, ndị nzukọ ndị Igbo ndị shi Pretoria lekwa ọgbụ ewu ebe a ịma n'ihe ọwụ abịa ha gasị ijiri orinu ọka ọdụ lee ha ka na-abịa pụtanụ. Igbo Union Queen. Igbo Union Queen. Nze n'ọzọ Queen. Nze n'ọzọ Queen. Igbo Ọzọ Queen. Igbo Ọzọ Queen. Igbo Ọzọ Queen. Okomel. Because all ya we Igbo Ọzọ South Africa. Igbo aye kedege. Because I had a open ndị Igbo ji. Now for Igbo Ọzọ South Africa. More their grand patron, Chief Aloysius Bush, Oya Flago, Obue Chimamanda Nandis work, Konobo, with Ndi Bezwo. I like I do menana. Iwaji, Tunde Igbo Union and Zenozo. Because my president, because where Mike, he presents the head and they won. Okogo. Ndewo. Igbo Union ekelenu. Igbo Union rienu. Igbo mmamano. Igbo rienu. Igbo kono. Igbo zono. Ụmụnụ ga-azụ unu. Biko ndị Igbo ezu obi abịa wara ndị Igbo Union ji. Dịka o si dị, omenala Igbo ga-awụ omenala Igbo. And Igbo ga-adịrịrị. Igbo ga-adị na mpaghara ụwa niile. And Igbo enwe ụwa asaa amachi na Igbo apụta. Enwe ebe ọzọ ga-esi apụta n'awụ n'ala Igbo. Biko dịka omenala Igbo dị, anyị ga-awa ji, anyị Igbo ezuo South Africa.
mụ na ndị otu m so anyị zuru ezu dịka our grand patron si kwu ama ewere ọnọdụ a na-asị ya biko watara anyị ji n'aha ndị Igbo ezue maka na ofu ọnụ rie ọnụ niile erizugo. Grand patron ọfịa afọ agụ na Izọgụ biko na-egbuwa ji a ka anyị na-eri ya n'otu n'otu. Biko ndị Igbo ịma asị na chije ịkpa aha ego ala maka na anya sị na mmadụ amaghị. Biko anyị na-ewere envelope a na-enyefe unu n'aka. Biko ya gazienu. Igbo Union ekelenu zọọnụ mụtanụ. Iko ọma na-ata, iko ọma, ikuku ọma, ikuku ọma, ọgọ m ka bụ iko ọma, ikuku ọma na-ata, ikuku ọma na-ata, ikuku ọma, hey, ikuku ọma, ikuku ọma, ikuku ọma, ikuku gị mara mma, ọ na-efe efe. Ndigbo nabatala m Ndigbo na South Africa. Ndigbo worldwide. Ndigbo worldwide. Ha bụ egwu dị mma wele na-abịa. Omere. Ọya nwa. Ijele nọ n'ọgbọ. Ife egwu ka a na-eme. Onye mebe
again I logic IGR Jagatan IGR Salade Hasade Ben Nayamu Hobia Muzeno Chinimo
ebe na-awa ji. Ịma prof gụrụ nnukwu akwụkwọ jiri nwayọọ lewepụ ihe ndị ala ihu ọ gụrụ nnukwu akwụkwọ. Ndị unu fụfụ gbakọnye ebe a anyị si ka anyị welu 2,000 naira na a bottle of shivers with ife niile inike na inike eji eme wee wapụ ji. Onye nwere nwanne chigo nya hụ le nwanne ya anya. Eleje nwanne ga ihu na echi dị ime. Echi dị ime onye manya ọ ga-amụ dale. Why are we gender? Make one good turn deserves another. You are a big star. How I wonder what you are. Yes. Omeno. Onyeri amana dị mma. Na ka ọ na-apụta n'ọgbọ. Ọzọ mire. Onyeri amana dị mma. Gwa m onyeri amana dị mma. Otu a ka ọ dị. Enwe ọma. Iwu na onye ose dị mma ya esi dị ọgbọ. Ọndụ obodo ada. Agbawa agba. Ọndụ obodo ada nọ n'ọgbọ. Why are we there? One good turn deserves another. Nature column. Okay, so I'm with a mini. I come with a Yezi wana maka, achimezi wana maka. Emeri anine, ndano karela gemma. Ina chukweke wanyoma mejeruwa meberima. Meriani chukweke wanyoma mejaga. Asama wanyoma. Wanyoma mejaga. Uwanu wa mayola. Igwe ayakenege. Yanu belego. Igwe lipopo kisi eche. Igwe na Limpopo. Igwe na South.
My dear, my dear, my dear, we are calling Billy. But you make a legend, Agoroma. Hey, Ine. Woman, give me bottom belly, color my heart. Woman, give me bottom belly, color my heart. Woman, give me bottom belly, color my heart. One, two. Thank you. No, what about Igbo? Thank you. Thank you. Thank you. Tutu ọ na-eke unu tupu ya ọghọ nke onye ọzọ. Enye m unu 1 minute tutu ego a ma ọ bụ gị unu hapụ ya. Igbo chachachachachapen. Igbo kwesịrị Itinze ekele mo. Akụkari ekele mo. Igbo House ekele mo. Igbo Union lodululo. Aye bijona, aya bijona. Ihe gosiri anyị today bụ ihe Igbo ga-eme nwaanyị ma anyị niile nọrọ together. Because today gosiri anyị what Igbo unity is all about. And I'm very grateful and I'm very happy that now we need them without witness this level of unity and brotherhood. Divided we fall, united we shall stand. People might have over that now 20 years ago, 30 years ago, we all thought we were going back. But down the line, it's obvious we are not going back. Yes. South Africa is our land. And everything we must have to conduct ourselves to be a blessing to this land. Yes. So that the land will bless us and bless our children. Amen. Thank you very much for this opportunity. I've enjoyed myself and God bless you all. Thank you. Igbo Union South and Prof. Igbo Kwen. Igbo Kwen. Igbo Kwen solo. Mana asina atwada akulele. Amani nene ndi mwa. Abuna obaka na masaya na mugo Kenya adaro. Mano we osuwende. Obukade na maabia na mwekuro. Abude na mugo Kenya ntilanko. Nobo. Etuni ana asina. Okenye nodebe na eshowo noke. Abuna okuro. Eshilo ya we tinye n'ime. Ekene ka na-eme isi nze n'ọzọ ekele mụnụ ekele mụrụ Igbo Union represented by my junior and grammar school chief Abụmalia Eke Obi Ndigbo represented by Ọfa Afụlagụ awa na-asị ibe anyị Kilopan Kunuchi,
onye na-eme ọfụma ka a na-asị ya jide ka oji ọ na-egosigo nke eji wee si na ebe ọbụla ejere na ọ bụrụ na afọ ndị Igbo ịma na mmadụ eyi etigbu ebe ahụ onye ahụ kwalizie naba ndị Igbo na-emesi ife ike jirekwanụ uche dotakwanụ ife ndị nna nna anyị gwara anyị ụnyaahụ na nwanne ya ọ dịrị mma tata mekwa ka ọ dịrị nwanne ya mma maka nọọ agbakọ ọnụ nye ọma mere ọgba ọfụfụ ọ igwe bụ ike onye si na nnaka ya agwụ ụbọchị ọ ya agwụọ o nichasịa onwe ya ofu aka ya apụta anyị n'elu n'anya ka oge wee dị mkpa n'anya na-ekudebe na-akpọdebe ụmụnne anyị ka n'ọ na-esi na nke onye akarịa biko jisie n'ike anyị ejijigo anyị amụjigo deme ka o delu gaba daalụ Igbo kwenu kezuonu Nagwata local government. Obi di mezi budo ni ene nenda. Ito ay isiputa we celebrate for wine. Oh your mother. So why need to be here now? Oh your mama ka Igbo maka. Ndigbo sirike. Ya ene mezi. Onye mura wana Ndigbo ni mofuma. Ebo uni neje Ndigbo win. So Ndigbo right where we try. And here to be now on this very special day for the youth is to make sure that we unite all the youth of the Igbo into one special group, to make sure that we remember our culture, where we come from and who we are, because no matter what happens, Igbo win. Echi, all Igbo Kaya. Thank you. The purpose of all of you, we have a text. That's ahead. Today, we, the Igbo Union, are inaugurating you guys as Igbo Union Youth Wing. Very, very important. He who much is given, much is expected. You too, you are the leader, our boys leader, and you are the adopted leader. And you are the lady leader. Okay? Are you guys listening? What I would like you guys to do is this is a test. I would like to have all the members. The journey of the 1,000 miles begins with a step. We will make it. The task is from now to 6 months. You are going to call us for an event that we, your parents, will honor and praise. Okay? So, you are the chairman, chairlady, you secretary, okay? Look at your faces. So, from there you take it from here, okay? You will. Okay? So, okay, so this is very, very, very important because, like you said, I'm sorry, I swear, 20 years from now and 30 years from now, most of us will not be here. You are the leaders of tomorrow, and we Igbos, we have a root. And if you are Igbo and you don't know your roots, you are finished. So, please coordinate them, take their numbers down, and look for our brothers and sisters. All of you have a task to look from every Igbo sons and daughters and put them in one platform. We will make it happen. 6 months from today, we will come together and we are going to celebrate. Okay? Thank you so much.
Afamo Chief Baldwin Obasi, Chairman of Ndigbo South Africa, the co-sponsor of this event, by the grace of God. I'm making Chukwu the audio to attack. I'm not going to Chukwu also. But I can let's discuss this once at a time. Because here we have the solidification of Ndigbo. Kibo did not. Kibo name of let the killing and suffering Ndigbo stop in South Africa. Here we have with the emancipation of Ndigbo. Here I'm not going to go Igbo. Because I can't look at you to camera bona Igbo pro hana Igbo no aka mana ko se deta oza kan di Igbo mazebe asepota mana Igbo Union in conjunction with Ndigbo and the Ndigbo who are come out with their president. They make a order now. Whatever is going wrong in Igbo land, in South Africa, we come to a stop. We are doing our best to stop it, and we are doing our best to make all these killings, sufferings, come to an end in South Africa. My interest here in the Igbo, as we speak now, Toben, never in the Igbo, but I and make it our president of Igbo Union, Agokaria. This is also. President Ndigbo make ya wee dị mma ọ ga-adịrị m n'aha Jizọs ozi ọma dị mma anyị na-ayọ ka Igbo ga-adị mma n'ụtụtụ Igbo ga-adị mma n'ehihie Igbo ga-adị mma n'abalị n'aha Jizọs amen. Ndewo oke ozi ọmụ bụ omemmachi nwatakwak JP n'ụmụaka Mission Kingdom nọ n'Ide Atọ South. Ihe a na-eme taa bụ Igbo Day, Igbo National Day, na ịwaji ndị nze na ọzọ. Maka na nze na ọzọ bụ custodian of Igbo tradition. Ọ nze na ọzọ na-akwado omenala Igbo mana abaghị ma n'obodo niile. And ihe mere taa gara ọfụma. Ndị mmadụ bịara, ndị Igbo bịara, ndị Igwe bịara, ndị Lọlọ bịara, ndị obodo bịara. Nwoke nwaanyị bịachara ebe a. And onye ọ na-aṅụrụ rie awakwara nụ ji. And anyị ga-awakwa ji ọzọ n'afọ ọzọ na-abịa abịa. Enwe onye n'ime anyị ga-achọ achọ. Ndị lebere ebe a mgbe ha ga-alarụ ọfụma maka mgbe ha na-abịa ha bịaruru ọfụma. Ọfọ ndị nze na ọzọ na-aga ọfọ ogologo ndụ na ahụ isi ike na ọfọ ihe akụ akụ na ihe enwe enwe. Isi nze anyị bụ Idi Akụ Buo n'Ọba. Ọ ezigbo mmadụ ka ọ bụ, obi ya dị sarịsarị mere nze na ọzọ ji na-aga ọfụma. Akụkarịsịa akarịsịa PG Igbo Union ọ ezigbo mmadụ ka ọ bụ, obi ya dị ọcha. Ife a were makụọ o were na-asọ ndị Igbo ụsọ. Anyị sị ngwa ji ego aga akwalarị anyị. Ala South Africa ga-enye anyị ife anyị ga-eri. Ife anyị ga-eri ga na-abịara anyị, nke ga-eri anyị agara afụ anyị. Anyị mechakwa anyị ga-adịta ya be anyị. Ị ga-afụ ka ndị nze na-ala na ikem na ikem. Onye ọ na-enwe aṅụrị na-ala ya na ndị lọlọ ha ma ụmụ anyị. Ife dị mma. Chukwu ga-agọzi ndị nze, gọzie Igbo Union, gọzie ndị Igbo niile, gọzie onye ọbụla chọrọ ngọzi. Udo dịrị ndị chọrọ udo. Onye ndị ọgbaghara ha chegharịa ka udo dị maka na udo na-ebute ọganihu. Thank you very much. Deputy National Secretary nze na ọzọ bụrụkwa Deputy National Secretary Igbo Union. So ihe na-arụ ọrụ a ọrụ na-aba na-arụ nnukwu ọrụ mana ihe nji arụ ewu maka ọganihu ndị Igbo. Maka ọ bụrụ na ọ dịrị ndị Igbo mma ọ dịgoro m mma. Mmiri a tara ma azụ anwụna. Ya gaziere onye ukwu gaziere onye nta ọ ga-ekpere anyị. Chifu Eke ọ ga-eketara anyị ihe ọma, ofe ori ọ ga-eretara ihe ọma ya afọ
ya fụtara ihe ọma, ya afọ nkwọ ya kwọtara ihe ọma. Ị ga-afụ ka ụmụada Igbo na-ala na ikem ndị okpotokpo ada Igbo. Ị ga-afụ ka ụmụ anyị na-enwe aṅụrị, onye ọbụla aṅụọ na rie udo ga-adịrị onye ọbụla. Ngo onye ji ego akwalarị na ihe ọrụ na-apụrụ ibe anyị akụ n'obodo a ga na-apụrụ anyị akụ. Udo dịrị gị oke ozi. Ndị mmọnwụ gbara, ndị ekpo gbara, ndị egwu gbara, ife niile mere. Ndewo rinne. Thank you. Ladies and gentlemen, we, the Igbo Union and Nzenozo and Ndigbo South Africa, all we have to say is thank you. Thank you and thank you and thank you so much. And we hope and pray that by this time next year, we will have it much elaborate and much bigger. Thank you and thank you. Thank you. Ndigbo ekele m unu. Ọmụnwawo His Royal Highness Igwe PN Oyoro, eze ndị Igbo na Limpopo, isi mmiri nke izizi na Limpopo. Ndewonu. Ụbọchị taa bụ ụbọchị ọma nye ndị Igbo nọ n'ala South Africa. Maka ụbọchị taa ka anyị celebrate, anyị nwere obi aṅụrị ihe gbasara Igbo Day and ịwa ji nke ndị Nzenozo. So anyị wee pụta n'uju ka anyị mee omenala anyị dịka o si kwesịa. Maka ndị be anyị si n'ebe onye bi ka ọ na-awachi. Ndị be anyị na-ekwukwe n'okwu sị ọ pụrụ apụ pụtara onye nọ n'ụlọ, ọ nọ n'ụlọ nọtakwara onye pụrụ apụ. Ka anyị nọ ebe a, anyị nọchitere anya ndị ụmụnne anyị ndị nke nọ n'obodo anyị bụ Nigeria. Ya mere anyị ji eme omenala anyị, ịhụ ka omenala anyị na-aga dịka o si kwesị. Ọya nwa ka anyị na-eme taa. Ọ bụ na ị na-anya gị fụ na ihe niile gara ọfụma. Ụmụ Igbo bere n'uju, nwee obi aṅụrị. Anyị nọ n'ikem mee ihe ọdụ ụda, yie ife. Adị m very very happy ịhụ na mmemme taa gara ọfụma. Ya. Afa m bụ Nze Chinedu Benson Wowu, ọzọ ji ya kụbuo n'ọba, isi Nzenozo South Africa. Mmemme a efu ọgọ ọfụma. And ọ ife atụba anya maka na anyị gbaghala iri nne maka ya, na anyị believe that na ndị Igbo kwesịrị ịgbakọ ọnụ wee na-emekọ ife ọnụ. So emume ahụ liri nne na ndị be anyị pụtakwara n'igwe wee bịa sọpọtụ anyị a na-eme tata. Gara anyị kọ mamili ọnụ ọgbọ ọfụfụ. So obi bụ nsa anwụle na ka ndị be anyị si wee pụta tata wee nọ elu. Anyị bụ ndị Igbo, anyị bụ ndị Igbo Union and ndị Nzenozo ka anyị mekọrọ nta and obi ndị Igbo mee ife na-asị ya. Ibe nche Igbo ndị Igbo niile nọ na South Africa bụ na dịka nsiwekwu before na anyị kọ mamili ọnụ ọgbọ ọfụfụ na ukwu Aiza efu ya agbaji nwunye, mana mkpịsị Aiza ya agbaji very easily. And ana m ayọ ndị Igbo niile ka anyị na-ejikọ aka were eme ife. This year deetu osi wee dị, ana m ekpe ekpele na ayọ Chineke na next year that n'Igbo niile ma ọha na eze ndị Igbo ma Igbo Union ma Nzenozo ma obi ndị Igbo ma Igbo ezuo ma ndị Igbo, the whole nzukọ ndị Igbo niile nwere n'obodo a ya jikọ aka rie ya ofu nri ya belie ụda. Mana nke afọ anyị bụ iji wee na-akwado maka nchịkọ niile anwa. Ife dị mkpa bụ ibidogoro ya ebido, gwara 1,000 miles start with one step. So na nke afọ anyị efunu dị okay. Mana I believe na next year na anyị anọkọ kpaa nkata ọfụma, mee ya owe ihe ife karịa onoyi karịa nke anyị mefu nta. Darine ebele na-ekpezi ibe na-ebi ebe a taa nke amụna ndị si ma Cape Town, ndị si Durban, ndị si obodo site aka wee bịa na Chineke edu n'afa na udo na ọṅụ n'afa Jizọs. Ụkwụfa ji wee bịa, ụkwụfa ji wee ya anaghị aka ya mma. So ana m asị na fa na nakwudo ezinụlọ fafarapụ wee bịa ebe a n'afa Jizọs ezigbo onye nwe anyị. Darine daalụ nwanne m Okoisi Media. Thank you very much. Mama
bem aya si no cheche lo ma ko do Igbo mmadụ ọnwa mmadụ ga-ewe ndị okwu ebe ọ dịla ka na-eme ọ dịla ka ọ ya dị